bishop alụsị emego m ife na mọnwa dị gaba na nkịtị ọdịnala n'igbe enyi ọkele na afịọ nwayọ nwayọ wegide nwayọ ọrị gelegele bụ mmọnwụ ijele ige ntị n'ife mmụọ na-ekwu ezikọba okorowa malita abịakọmam ọzọ ebe ọ bụ na onye nwụrụ anwụ na-abịa ụwa ọzọ anyị fụrụ kwelu mana o nwere ka anyị si eme ife ma anyị nwere ife anyị ji eme ọdịnala anyị be ịbata n'ala eze ka ọ baa na anyị nwere oke mmọnwụ ife obodo ji ada ebube ma ọlụe nne na-alụ m uroshabi odo ugwu ọkọbote abemme na ibu mmọnwụ nne na-anụ mabịa osimiri odo adọ na-alụ m uroshi mmọnwụ ojete n'ibu mmọnwụ nenide yezu obodo mmọnwụ nne m ọcha n'obodo igbele enwe eze ka ọba nne n'ụmabọrọ eka bụ mmọnwụ lalawu machi mmọnwụ ohimufu n'ibu mmọnwụ okokwapi n'ibu odogwu anụmabịa osimiri mmọnwụ ihe akpalụ n'odogwu ọbụla efu na ọbụ mmọnwụ ife nsikọba ajada ebube gbọọ okokwapi n'ibu mmọnwụ nene okele mele bụ mmọnwụ nene ide ihe mụ na aja mmọnwụ ọgene okporo ogede na-ebu mmọnwụ ọgene na fịọ ijari ija na-ebu mmọnwụ aka na wọs jidere nwanyị ọ dị mmadụ ga-etekwu onwe ha na-egwu ebe anyị na-eje tekekwe nwayọ nwayọ teke teke nọrọ igelegele bụ mmọnwụ anyị eche onye yalema na njem okokokoko mmọnwụ dị n'igbo n'igbo mmọnwụ onuka nọ na-akpọ kori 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 esi ka ọ bụkọrọwa ọmanịda mmụọ dị na ndị igbo bịa tọọchị oke mmọnwụ dị na ndị skọbịa bịa tọọchị n'ọdịnala bishọp abịakwa eji m ọjị n'aka jiri ụtaba eji m ose ọjị jiri nzu na edo eji mmanya ọkụ wee bịa so onye ọbụla bịa were oke ndị nọ n'ugwu ndị nọ na ndịda ndị nọ n'ụlọ ndị nọ n'ụmụagụ bịa were oke unu na mmanwa bịa gbara na nkịtị bishọp nwe eze nke ọba o nwere ife ji mala ndị Igbo ma ọlụe ịbata n'ala eze ka ọba ifu n'eze ka ọba na-eti mmọnwụ anyị na-emebe mmụọ ọgịnị na fịọ eze ka ọba na-eche ọmabe ya bụ mgbe ndị okenye ji eme mmọnwụ ka anyị mala onye ike dị ma ọlụe
esi ka ọba na-ete akatakwa ọfụma mgbado okorobịa jem esi ka ọba na-eche odere mgbado ụmụaka jem esi ka ọba na-ete abere ya bụ nwanyị ji agwa achọ mmadụ onye atụrụ ụjọ ịma na esi ka ọba na-eti ndekwe ya bụ nwanyị ji akpọlite nwa esi ka ọba na-eti mgbede ike ya bụ mmanwụ obodo ekirigide ogene obodo niile dị n'ala Igbo taa na fa na-eti mmụọ ma fa na-emebe mmụọ ijele n'ọbụ ịbata n'obodo Izọgụ mmọnwụ ịfụ na ndị Izọgụ fa na-eti mmọnwụ ma fa na-emebe mmụọ maka na anyị bụ ofu ibole gbajewe obodo Ọka ịfụ na ndị Ọka na fa na-eti mmọnwụ ma fa na-emebe mmụọ maka na anyị bụ ofu ịgba ọnene ibole gbajewe ịgba nke ịfụ na ndị ịgba nke fa na-eti mmọnwụ ma fa na-emebe mmụọ maka na anyị bụ ofu ibole gbajewe obodo Igala mmọnwụ ịfụ na ndị Igala fa na-eti mmọnwụ ma fa na-emebe mmụọ maka na anyị bụ ofu ịbata n'obodo Asaba mmọnwụ ịfụ na ndị Asaba fa na-eti mmọnwụ ma fa na-emebe mmụọ maka na anyị bụ ofu ogene ijewe obodo Arọchukwu ịfụ na ndị Arọ na fa na-eti mmọnwụ ma fa na-emebe mmụọ maka na anyị bụ ofu ogene na fịọ obodo niile dị n'ala Igbo taa ife eji mara anyị edika na anyị bụkwa mmọnwụ ogene ala Igbo niile anụ olu maka onye ajụla adịghị ajụ onwe ya ọdịnala n'ibe eji ogbene na ọbụ mmọnwụ akele na ọbụ mmọnwụ Achijọma bụ mmọnwụ ogene Isaka na ọbụ mmọnwụ Agaba na ọbụ mmọnwụ Itu na ọbụ mmọnwụ Odo na ọbụ mmọnwụ Ajọfịa na ọbụ mmọnwụ Ịgaliga na ọbụ mmọnwụ Achụkwusu na ọbụ mmọnwụ Okomma na ọbụ mmọnwụ Mgbede ike na ọbụ mmọnwụ Ijele na ọbụ mmọnwụ Oriọkpa na ọbụ mmọnwụ Akatakpa na ọbụ mmọnwụ Ọchụgọ na ọbụ mmọnwụ Agbanje na ọbụ mmọnwụ Nwogerenyi na ọbụ mmọnwụ Oderedere na ọbụ mmọnwụ Inyiko menwa bụ mmọnwụ Ego nwosa anyị bụ mmọnwụ Adada ụmụ ọbụ mmọnwụ Ogene na fịọ nwayọ nwayọ ịma na Igbo na-asụ n'olu n'olu mana akụ ụkwara anya bụrụ ofu na mmọnwụ ka Igbo ji adị ebube ogene na fịọ onye ajụrụ ya ajụla onwe ya mbọ ọtọ nnọọ ka anyị ji akwalite mmụọ ijele mmọnwụ ma ọ bụrụ nọrọ n'omume mgbe anyị ji emebe mmụọ ya bụ anyị na-anọ n'oge na nnọ maka mbọsị eke na anyị na-eme mmọnwụ mbọsị orie na anyị na-eme mmọnwụ mbọsị afọ na anyị na-eme mmọnwụ ma mbọsị nkwọ na anyị na-eme mmọnwụ ogene na fịọ ọsọ chụwa m mbọsị eke mkpọwa anụmabịa osimiri oke mmọnwụ ọsọ chụwa m mbọsị orie mmọnwụ mkpọwa do n'ala nweroshedu odogwu ọsọ chụwa m mbọsị afọ mmọnwụ mkpọwa ndị n'ala nweroshedu odogwu mọsọ chụwa m mbọsị nkwọ
mgbawa agaba ojeti mmọnwụ ijele mmọnwụ ma ọ bụrụ nọrọ n'omume mgbanye ije ememe mmụọ ogene onye nwere nne ya kpọba nne ya ọdịnala bishọp kpọba nne gị anyanwụ meze bụ nne mama bishọp anawago wee wela lụsi wee mere nne na anụmadụ osimiri oke mmọnwụ eji mụ gị wee melu nne m nne na alụmụ roshet eji mụ gị wee melu nne nne n'idenye nsogbu da mmọnwụ eji mụ gị wee melu nne m nne n'ogele mmiri aka mma mmọnwụ eji mụ gị wee melu nne m ijele mmọnwụ ma ọ bụrụ na ọrụ na omume mgbanye ije bebe mmụọ ala Igbo na ana m ekene esikọba na ana m ekene nke onye chiri ya zelu maka na ọ bụ ọfọ ka anyị ji ejie ọ ga-adịla Igbo na mma ọ ga-adịla esikọba na mma asị m nke onye chiri ya zelu ogene ogene na-afịọ Igbo nwere mmadụ na mba na mba ndị Igbo nwere oke osisi ndị nwere ife aja mmemme ya ka anyị ga-akọlụ unu Uchechukwu ka oke nwa na Atani village n'obodo Arochukwu odogwu ijele ejem ọgụ mmọnwụ n'obodo Nnameniche ebe afọ ka ị na-eme mmọnwụ ọnene Emeka Okiro n'ebe mmọnwụ n'ọbụ chifu n'ebe odogwu ọbata osu n'ala Igbo niile n'Imo steeti jem ọgọmọlụ ọdịnala bishọp ekeneyi ogene His Excellency Chief Dr. Ifeanyi Chukwumọdị Winsu achara jem ọgọmọlụ n'obodo Ebonyi steeti ojule m anyị chusu ka a na-etuyi ijele n'ibu mmọnwụ ogene Barrister Kelechukwu Mosu nwanne Igbo ọka jem ọgọmọlụ ọnụ na-ekwulu nwa ogbenye mọlụ iso na ndị nwere ife ajem ọdịnala bishọp ekeneyi kelere meze onye gị Jide onye meji nwa ogene onye ka ọtụgụ junior ọbala tule na leze ọba iso na ndị nwere ife ajem mmọnwụ ogene isele eje ọgbanje obere Chukwu n'ụka ọdịnala bishọp ekeneyi iso na ndị nwere ife ajem ogene na fịọ Chọma Igonu meseje mọlụ n'obodo United Kingdom nwanne ndị Igbo jem ọgụ mmọnwụ n'ala ndị Igbo ka isi wee bịa ọdịnala bishọp ekeneyi onye mecha ile mmọnwụ igwe lọọ ka net alabi dọnụ n'ebe mmọnwụ alabi n'obodo ka nna
nwa ga-agbala je mọgụ onye mecha dile mmọnwụ ọdịnala bishọp ekene onye ka Chukwu achịgasị m humble life na Cambodia iso na ndị nwere ife ajebe na Imo steeti ka esi wee bịa ọdịnala bishọp ekene ọrịa bụ Kevin Anyanwụ kọmando na puku Igbo niile iso na ndị nwere ife ajebe Kevin Anyanwụ n'ebe mmọnwụ kọmando ọgene injinia eze n'ebe mmọnwụ oke nwa mụlụ n'obodo ihe akpa ọka alụsị ijele ka mmọnwụ alụsị ijele ụka na mbọs eke iso na ndị nwere ife ajebe mmọnwụ lọlọ bishọp n'ebe mmọnwụ injinia misisi ka na yọsọ ezigbo nwanyị chinyere m iso na ndị nwere ife ajebe ọgene akpa mma n'ọka iso na ndị nwere ife ajebe ọdịnala bishọp ekene ifugo n'ezi kọba asarugo ijele n'ọbịu ọgịnị na fịọ ezi ka ọ bụ okoro wa maneza ịma na mkpụrụ n'oko na-ebugo anyị so na ndị nwere ife ajebe ọgịnị na fịọ chief ọkọsị n'ụkwụ anyị ya bụ nna mụlụ bishọp wee ezi ka ọba ọdịnala bishọp ekene ndụbụ ụgwọ anyị ata ma amị bụ mmọnwụ ọgịnị ndị Igbo na anyị ga na ezekọba na anyị ga na nke onye chili ya zelu n'ọdịnala bishọp wee ezekọba ọgịnị na fịọ